Ndewo. Hello. I'm Yvonne Mbanefo. Abum Yvonne Mbanefo. This is another one of our daily Igbo words and phrases. Today's Igbo word is Ekwenti. Ekwenti means cell phone. Learn how to say it by repeating after me. Ekwenti. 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 You can only learn how to say it by practicing. Now we're going to look at some examples of sentences using the word ekwenti. Ada na-agụ ozi bịara n'ekwenti ya. Ada na-agụ ozi bịara n'ekwenti ya. Ada na-agụ ozi bịara n'ekwenti ya. O ji ekwentị ezigara nwunye ya ozi. O ji ekwentị ezigara nwunye ya ozi. O ji ekwentị ezigara nwunye ya ozi. O ji ekwentị aza nna ya ajụjụ. O ji ekwentị aza nna ya ajụjụ. O ji ekwentị aza nna ya ajụjụ. O ji ekwentị ya ese onyonyo. O ji ekwentị ya ese onyonyo. O ji ekwentị ya ese onyonyo. Ekwentị. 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 Aha m bụ Yvonne Mbanefo, and this has been one of our daily Igbo words and phrases. Ka o mesịa. See you later.